Isiokwu m n'ụbọchị nke taa bụ uche na nwanne nke ọ tọtara echiche. Biko chi abọọla, ọ na-eme agụpụ ụzọ agụpụ ọnụ. Gịnị bụ uche? Ka anyị gbapụ ọsọ. Uche bụ echiche na eche ele eche o teele echere ya. Uche Chineke nwere na nchere Igbo, ọ wụ taa ka o chere ya, o teela. Ọkwa na uche Chineke ka mma Chi kere Igbo. Echiche, echiche bụ ihe ahụ ị na-eche ma nke kara gị iche. Biko, tupu anyị na-aga n'iru, achọrọ m ka m tụpenye ụmụ nwaanyị na-esonyere m, ndị Igbo, azụ. Ọ bụrụ na ị bụ nwa nwaanyị n'ala Igbo, irula ilu di, mgbe ọbụla gị na nwoke na-eme ihe ọ dabaghara nke alụlụ, gị were onwe gị nye ya, ya agba ọsọ. Biko, mgbe ụfọdụ ọla, ọtụtụ mgbe ọ wụghị mmụọ. Biko, gị lee m ivu infection. Ka m tụpenye unu azụ na-ewelite aka. Otu uru nwoke na-abara nwaanyị mma nwoke n'ala Igbo bụ na nwoke na-agwa nwaanyị mgbe o vu ọrịa. Otu Chukwu si kee ụwa. Abụ m Nkwachukwu Ojagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Were ntị onye Igbo na obi onye Igbo ka anyị tọpee uche. Uche Chukwu chere Igbo, ọ wụ taa, o teela. Ihe o chekwere n'Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Chineke a na-echere anyị oke echiche maka na o cheelu uche mgbe gboo. Ọ wụ anyị nwa wụ mmadụ ga-echere onwe anyị. Ọ dịkwanụ otu onye Igbo m ga-esi meme ala Igbo n'oge dị ka ugbu a, maka na onye Igbo enwekwaghị oge. Oge onye Igbo na-ewepụta ịchọ Chineke na oge ọ na-ewepụta ize ndụ, oge ya agwụla. Ndị Igbo ga-ebu ụzọ mata chi ha. Onye Igbo amata na Chineke onye Igbo dị n'omenala Igbo, ma omenala Igbo ka ọ dịrị Igbo na mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ wo!